Happy birthday, Ododo Nanka. We wish you a very happy birthday from Rapture Comedy TV. Na fine chelu afa ka emi na-agba gị nke anyị na-awụ ọsọ na nke Ododo ka ị na-eje ka onye bụzi Ododo president okay president nke na-alụ ụlọ na nka Jesus ka ezi ife ọ na-eme taa president na-eme birthday taa hey nna nna eme iskwa something no ka ezi hey kezi ebe ọ na-eme ka ebe ọ na-eme the birthday na bia na nka Jesus hey na the show na ga meet up ka ipu na ga chelu ebe ka odi ka kezi nke ibu agba ka ezi ka o si akpọtụ dị ka o si akpọtụ macha rapture chelu ife anyị bụ kula na ọ na-atọ m nwa m ka isi wee bulu kula ka ebe ọ na-eme birthday nwa presidential construction company aka na-alụ ụlọ ihe ama ọ na-ejicha mana Dubai na-alụ ụlọ na-abata na edichọ na ngemi up chelu onyanwa okpu anukpu presidential construction company n'ihe ya fi ebe a na wa unu kwadokwa akwado oge adịlọ ndị niile na-eti egwu anọgodi ya ma Fino ma P-Square biko mee ka ị bịa ma bụrụ na mụwa na-abịa Thank you for watching that funny Rapture Comedy TV show. And please like, comment, subscribe on our YouTube channel, which is Rapture Comedy TV. We love you all.